enwere something this guy a na-akpọ Tunde Not kwuru. Ife ahụ o kwuru ọ jụrụ people question. Ọ sị ọ bụrụ na nne gị ọ nwunye gị na-adakpu na mmiri between your mother and your wife, kedu onye ga-ebu ụzọ save? Do you know that na 97% of men bụ their mother ka ha choose ha ga-save, while 20% bụ their wife ka ha choose? See, let me tell you one thing very certain about this thing. Without ụmụaka a na-amụ na marriage, ụmụ nwaanyị enweghị uru ọbụla ha bara na marriage. That is the fact. Without ụmụaka enweghị any value nwaanyị bara, so you are going to be Odogwu's wife. Enweghị anything. All because of that children mere men ji enwe patience ebe ụmụ nwaanyị nọ. That mere men ji enwe endurance ebe ụmụ nwaanyị nọ. Forget ya yipụta si ọkwa nwaanyị ga-amụ mụta ụmụ nwaanyị butu na ọmụta nwoke agarụtakwa nwaanyị ọzọ dokwe na n'ebe ọ nọ. If everything so eburu nwaanyị na-emekọ eme with nwoke mara ka isi eme something. Men these days enweghị any value to ngwa bụ nwaanyị. Ọnwa ahụ na-amụrụ ya mere ya love oge nwee patience ebe ị nọ wepụra nwa ha enweghị ihe na-emela marriage. That marriage nọ ya bụ scam. Ọkwa maka ngwa bụ nwaanyị na-ewere vision ọbụla ị nwere ịpụta gị idole nwoke ahụ gị na-eme anyhow. Share the video.